eze mmụọ nwoke omenye ọha agụji mgbada eze ịdị ike ịdị ike ọ na-abụghị na-etu m ahụ ote mmụọ na-ekwere m egwu ma ndị kere ndụ ma ndị ke nwụrụ anwụ ha nche ekwuritechi ote kwụrụ atenshion ime nwere ihe ikwuru ihe njiri etu gị aha enwekwara ahụ ọzọ a na-etu nkịta ogbu onye mgbọsị ndụ na-atọ ya ụtọ ndụ atọbeghị m ụtọ na agakwana m egbu gị pụtara ilu mmadụ eze mmụọ m biko isi na gịnị na gịnị ka m ga-eweta dị si na gịnị ka dị gọs n'idiri maka ego a m na-achọ oke ebe ọ bụ na ị chọrọ ego mbute enwe ndị ga-abịasị ha chọrọ ego mkpata ihe na-eji enweta ego mkpata na ihe na-eji enweta ego mbute dị iche ebe ọ bụ ego mbute ị ga-ebute 2 kula of rice eshiri eshi 1 jollof rice 1 jollof fried rice kula a ga-eshikwa ihe ọma were condiment ga jụọ oyi shie ya rice ọ ga-abụ ekwughe kula ote onye gụbedo erie n'ushie ya na-eloche gasị rice eshiri eshi rice eshiri eshi then were otu kula again ma anụ a na-akpa asụ anụ ewu a na-ebe ya pieces were ya gwọọ ihe na-agwa agwọ a ga-ebute kula anọ Jesus. Ma Chineke Jesus, sorry. Ma wotu ihe ahụ ka ọ bụla ịkpọrọ ọ dị ihe ọwa dịka m sọ so gị bute ya asọ 4 kula then chicken na turkey a ga-egheji bucket abụọ kwa bute then ịtụzie cartons of Dove bitters mmanya ndị ọgaranya mmanya ọ ga-abụ gị ṅụọ ya otu anya egherego gị ṅụọ ya akwara ga-agbatisịa Dove bitters very special drink eze m chere ego dị a ga-ebukwa ego ka m si na m bịara ịchọ ụzọ ada agba aka ahụ nwata eze asị ego dị n'ogwu gọs kege a na-emezi baza ngọs ọcha dedication ka ha nọ nke wo butewe nri 4 kula rice 4 kula asụ ndị sanda ha na-akwado ịgba nkwụ aracha ịgba nkwụ n'ala mmụọ na-ewekwuru chukwu ka ga adị biko eweli isi na onye na onye ka ị nyegoro ego bifo ka ndị shọ ke ndị megoro ọgaranya elukuleda nọ mmiri elukwu ebe m daa nọ ka ndị shọ nye m elukuleda nọ mmiri ndị nyegoro ego oke mmanwụ na-eza nwoke ahụ ya na-akwụ akwụ na TikTok niile ị gara nga ole kpara aka na TikTok oke mmanwụ na-eza nga ka ọ bịara maburu ego ele ahụ ya ebu oge aba ọfaba agana ebu oge aba ọfaba agana ị na-anụ ahụ ya na aba agana nga ka ọ bịara abịa ebo ya ego ka ya wulu sef na o ji trọk bịa nga amaburu ego la ele ahụ ya ọnwụ ike na nwoke a na-akpọ ọnwụ ike na n'ihi agwa ọnwụ ike n'ihi agwa ahụ ya na-akwụ ebe niile ifu na ọnwụ ike n'ihi agwa wa omega campaign ugbu a ọ nga ka ọ bịara maburu ego ji eme campaign ele ahụ nwoke anụnwa ele ahụ ya arịrị ụwa na-agbaje arịrị ụwa chere ndị niile nyere ego taa ọ gị na-enye ha taịtụl enwecha taịtụl ha dịcha aha ha zara aza na eriri aha ọ ihe na-akpọ ya rope of name ya wee eriri aha rope of name so ka gị wakwanụ gị mee ihe ejeshiri gị ike ka ihe ejeshiri gị wee ike kwesịrị ihe ọ gị nyere eriri ka ebu oge aba disa ndị atọ onye a na onye a na onye a gị nwanyechara ya ego ka ị na-emezi ebe a ka ị na-eme n'akụkụ ọhịa nna dịka gọs ga agụụ na ezigbo agụụ ji ha ka ezi otu iji kama ị ga na eche m a ga-asị gị nwụta ọkụkọ nwụta ewu nwụta nka ndị a na-aza ahazacha wotu ide anụmaka ngọs adara ọbara ekwuchakwala m ihe ndị ị ga-ebute ngwa nsogbu adị kwutọpụ ekwuregbule m ebidokwule m ebe ihe na-alaik nsogbu adị take your time mkpọwa ekwubedo m okwu gbasara maka akpụ a ga-esite 6 kula of fufu tupu a ga-eshi ya ndị akpụ ababere ọhụrụ kwa akpụ ochie ka a ga-ebute ekwu ya nga ị na-eshigbo ụmụ mmụọ akpụ a ga-eshi esichapụ setere ha semo setekwere the ghost semo a ga-eselite semo agbagote na eteneshi arapịa esegote ya den gwa ga hụ ụgba ahụ dị mejọ tim roporoko na kanda rajo ole he n'ọgwụ ego ole ka ị na makwa ego ịbịa ga-eburu ihe ugba ego ọ ga-abụ gị buru igbe etu aha mabụ igego ọ bụrụ ọnwa ike na-egbu mba ga-eza ma ọwụọ ele ahịa mmanụ bụ nje ala ịma ihe a ga-eme ị ga-akpọtasị ya ọgọst ndị niile na-efe ka akpọrọ ha gawa tantalizer Mr. Beast ka ha ga-eriwe n'ụlọ ebe ọrụ ka ha bịara iri eso ka a kpọrọ ya ọgọst gawa ọwụrụ ebe ọbụla na-eri nne ma abụba ha dị foodland ha ga-anọrọ ọdụ rijuo afọ asị m agụrụ ụwa gbukwa ya ọgọst agụrụ ụwa gbuo ndị ahụ ị na-efe ichere ama onye iwe ihe unu na-eme eri
gị si na iwu dibịa gị na-akpọ ndị mmadụ agbabata n'ime ọhịa ị na-ọkụkọ eghere eghe gị nara akpụ nara nri ka ị bịara iri ka ọgwụ ka ị bịara afa ka ị bịara ịgba mmiri erie eji akpọ agba afa maka ndị oge a na-eji semo agba afa mbụ na afọ ugbo awụdo otu oke ị na-agba afa ihe awa afọ olulu ọhụrụ enwere esi agba ya nwere ị ga-esi agụnụgụma ihe na-eji eme mgbe ka ịgbarị afọ ada aza ekpere aza ọ bụ agbarị enye ha ọbara ya this time around ha na-eriwe ọgwụ ndị mmadụ siri ndị a niile na-enyere aka ọ dị street men ka ihe ha hapụrụ gị na-eme n'ime ọhịa ebe a ihe m chọrọ ka ịkọwara m ka ihe ị na-eme n'akụkụ ọhịa ọha dị show ya appreciation ada atụ mma n'aka gị ọkwa ka ị ga-abịa ịtọ ngụgba gị nọ ngụgba ata ashịa ele mma karịrị akpụ na ihe niile a isi m weta mbụ iche a ga-akpụ bute fọkụla rice ihe niile a imekwa ama ga-atụwara gị mma lekwa ụlọ nna gị anụ m na nna gị rụara ụlọ a for how many years ya retire na nwa na dibia ịma ntụ onye gị niile one block n'ụlọ na chikugbu ụlụkwa nyere m ọmgbe ọnwụrụ ka m ji aka m gaga were ya enweghị oke iji aka gị were ya mana nna gị rụara ụlọ a lee ebe hope ya nọ nwụọ ya wụrụ m ndị mmadụ ịkpọbata ndị mmadụ n'ime ọhịa si nye gị akpụ nye gị nke a nye gị nke a nye gị nke a nye gị nke a kwadokwe n'anya kwadokwe n'anya ọwụ na-eme ọrụ a gị ikwu akụziere gị ya ụmụ mpịampịa mmụọ ndị a unu bịa kpọrọ ndị mmadụ unu akpọta ha na-aga ọhịa na-ekele m na unu dibịa 1 naira afa unu amada agba dịka si m wetara ya ofere m azụ m weta nka m weta nka ị gara ị na-ebe idekwu ya mewere isi la disi maja gị ọnụ onye oshi unu ga-adịkwa kiafụl dịkwa very careful na ihe ndị ọgwụkwa mmadụ niile hụrụ ka ị ga na-eme bụ chịrị ahịhịa ma ebe ishi kpara na-akọrọ bishi kama nzuzukwu ebe a meshi ebe a pụ ọsọ ị na-agwọrọ m ọgwụ eji akpụ agwọ ọgwụ ọwụ eji akpụ agwọ restọrantị ka m ga-eji emepe ị were akpụ gbara m afa ka ihe m ga na-arụzi o mee oje mepe mama put nkwa m pụọ n'ọsọs again ka mmiri oge ahụ chee ka m hichapụ gị nzu hichapụ m dibịa ma ọtụtụ hichapụ m dibịa ma iwere aka ngwe ihe m n'ihu ya ga-agwụ ụmụazị ibe gote ha fepụ ọsọ ga-abụ klalue ka a gwara gị gị nọ ga-agba mpere naanị otu ka ị bịara taa gị mụrụ anya ka ọ were agwa gị gbu uche na mkpọ ịkpatalide ego na taụn ọ bụ n'aka m ka ego ịbịa buru ego ebupụ ozu gị n'ime ọhịa ya hụ na nwaanyị nke ịbịara nwaanyị eze mmụọ aga makwa eze mmụọ ụra ma agụ ure enwe ihe ga-emenụ maka ya ọgọs wa akpụ ka ha ọkwa ezigbo ndị na-ara ọbara ndị a na-atụ ụjọ ka gị wụ gọs of akpụ susuo anyị ntị na anụ ọhịa enwekwa m next time ka ọ shit ka m were lee onye a ga-enyere aka ihe ga-emewe ịbịa ma agbara gị afa mee gị gị buru ike anụ ọhịa ndị ụtọ ọrịa abalị dị egwu onye oshi ị ga-alazi ozu na site enwedị ihe sitelili gị bịa ọmị ga-abịa ịgba ego afọ iji eburu ego ebutekwa ha ozu gị nga idiot nna ahụkwadịsị mkpọchi ihe niile nga taa na ụmụazị ga-eri na ama m sọ ọwe aga m ebugharị mma n'aka ufu burukwa ego idiot nna gị na-arụsakwa ụlọ ahapụ ya nkwa n'ụlọ nna gị rụfọ arụfọ ọrụchalụ dị ọmụnwa ga-abịa ịnụkọpụrụ ya ha awụ m onye ara ọchọ ka anụ tọpụrụ ilu esi n'ala ilu kilite bịa anụ tọpụ ya ke na ụda ihe ụwa aja anọ ịwụda anụ oriri enwe ndị ga-abịa nga ozugbo a na-erechi na ha fepụ nri ya bara anụ ụlọ ịbịa nga amụrụ anya gọsụ m ke na-eri akpụ nna gị burukwa ọnụ akpụ idiot